ndị Igbo gba ya onye ọcha leenụ ka nna alasị ọkụ ka ọkpa enugo ihe nke ogene I am on fire o kodi Igbo mụrụ nze ma ọzọ asị ihe ọbụla oge ya ruru ma mewa abụ ya ụsa ọ na-abụ kparuo oge ya o were aka ya darrrr onwe ya ya bụrụ na ị ga-echeta anyị gbara gị ya agba na o nwere ala ka o sikwa elekere 5 nke mgbede na anyị ga-awụcha ebe a maka ihe omume anyị bụ aka aja aja mgbanụ cheki elekere gị cheki wọchị gị nke ọma ị ga-ahụ nnọọ na o jirila nkeji 8 gata elekere 5 nke mgbede n'ihi ya anyị awụchago ịbịa mee ya ka o yi ife amami na wata mana asị ọ na-abụ ekwe ekele ihu asaa Clara kelee ọha na eze ịmakwa na ana m alasị ọkụ I am on fire. Me too, I'm on fire. Ọkụ nke nke ọkụ nke gị nwa. Don't tell me thank you. I know I'm on fire. I'm on fire. But check out quick. Kedu ọkụ na-agba gị ihe amụnyere gị ọkụ n'ahụ ọ ga-awa ọkụ obi erula ala ọkụ wickedness. Ee, Igbo ndị ọma, Igbo dị sam mgbede ọma n'olu otu n'ụdị asị bịa gaziere nụ ndewo ebe ọ bụ na Clara nweke ọcha dị m on fire ị nwekwara ike iji maka ụjọ ahụ return on my charger. Uche, don't tell me thank you. I am on fire. All eyes on me. I'm on fire. Mana ọkụ na-aka ọkụ. Hey. Mana ọkụ na-aka ọkụ. Mana ọkụ na-aka ọkụ. Uche, ọkụ m rege na. Ọkụ nke nna alasị nke eji ewu bread ka ọ wụ. No come close o. Don't ever come close. Ị ga-agbalị chọtara m my charger o. Please and please. Ị ga-agbalị chọtara m my water charger. Water m na-acha charger m na-acha ka mmiri. Ị ga-agbalị wetere m ya chọtara m ya ị ga-emekata ihe a niile ị na-eme ma run out of patience because you're on fire. Ma run out of patience mgbe ahụ ka ị ga-amara nnọọ na anaghị m achịzi. Uche, ka m doo oge anya enweghị ihe ọbụla gbasara charger chefuo ya. Enweghị m ike ichefu ya. Chefuo ya. Clara, I will not. Chefuo ya. Clara, I will not. I'm on fire. Ọkụkọ si na ọ na-ebu ụzọ atụgbu tupu ya elo. Ama m ihe mere m ji eti mkpu ya na-eti ya mgbe ọbụla m bịara na redio ebe a ma ekpuo ya Clara, go and find my charger because I am on fire. Jee chọọ my charger. Ana m adakwa ọkụ. Nta gị gaghị ala eke ya. Go and bring my charger. Charger mmiri mmiri m zụrụ na Zimbabwe. I am on fire o. Ana m alasịkwa ọkụ. Ama m ihe mere m ji amanya bụ ọkwa maka na asị osisi ọbụla hara ọnụ ekwesịghị ịkụgbu mmadụ ka nha ya bụ ọnụ n'oge ọ bụrụ maka Clara nwoke ọcha ọ ga-anọ jee chọtara m chaja m maka na adị m on fire. Ana m alasị ọkụ. A na nwaanyị ọma na-anaghị asọpọtụ ihe ọjọọ nwaanyị mara mma ihu ya achapụ ihu ya ejie. Kelee ọha na eze. Ọha na eze na-ege anyị ntị mgbede ọma nke unu mere ọ na-adakwa ọfụma ebe unu nọ. Unu ọzụkwala akpa osikapa unu ga-eri n'ekeresimesi a. Ọ dị oke mkpa. You know? Biko anyị si udo dịrị unu dịshi n'ike onye nwaanyị ga-emere onwe ya aha anọghị m on fire. Ị dịghị on fire. Ị nọ wọta. Anweghị m ike ịnọ on fire. Maka nnọrọ on fire ebelebe ga-egbu. Anịta ọ dị mma mmadụ iji chaja mmadụ bụ afọ ọhụrụ. Uche, m gwara gị sị gị ọ dị mma mmadụ iji chaja mmadụ bụ afọ ọhụrụ. Hapụ Clara aka ka ọ gaa Indonesia wetara nnu gị chaja. Chaja m is not made in Indonesia. Chaja ga-ewetara gị nkwa nke na-alasị ọkụ. Original one, ọkwa ihe ọzọ na bamboo. Chaja m made in Indonesia. Zimbabwe. Ana m ga-aga Indonesia ọ sị dị chaja m made in Zimbabwe. Indonesia. Ọ mistake. Ọ washi. Onye dị like that. Ire mbara bịara hụ ụra ya wụ slip of tongue. Wee bụrụ ya ọ dị Igbo mụrụ nze ma ọzọ ụnụ manụ ka anyị si emenye ị gwekwara na mgbede a mụ na ha ga-abịa nnọọ jikọta aka ka igurube nyọra gị ya bụ mamịrị nwoke na nke nwaanyị ka o wee nwee ike gbara gị ọfọfọ ya mere nwanne gị ahụ ikpu gị ahụ onye gị ahụ na onye ahụ ị hụrụ n'anya bụ Uchenna Clever Ọnụọha onye ji edi ilu na chaja ji asị gị aṅụ na ngwa maka na nke bụ nkwọ na-abịa
n'ihe omume anyị bụ aka aja aja nketa anyị ga-abịa nnọọ leba ya anya bụ isiokwu agbadoro ụkwụ n'ihe ndị na-eme ka mmadụ na-agbapụ gị gịnị aka ahịa ka ụsụ ahịa hapụ ịnọ na-asụ gị. ama m na aghọta o nwere na mgbe anyị bịara bịa tụlee okwu a mana asụ ụra atọ ụtọ ekowe ya ekowe ije dịkwanụ mma aga ya ugboro abụọ ihe karịa atụọ ya aka. ihe ndị na-eme ka mmadụ na-agbapụ aka ahịa ụsụ ahịa na-eme m njọ ahịa mere m taa anaghị m agbapụ aka ahịa nna ahịa nke ha ụbọchị nke taa ajọkakwa o. ị hụrụ igechi ihe omume a na mgbede a ị ga-amụtarịrị otu ihe ma ọ bụ abụọ bụ ihe na-esocha akpata gị na njọ ahịa bụ ihe na-eso eme ka ị hapụ ịgbapụ gị na aka ahịa. mana asị mgbugbu ọbụla a ga-atọ atọ na ịtụ ya mbụ ọwụ ụsa ka ọwụ n'ihi ya nọrọkwa ebe ahụ eme na ngagharị ya bụrụ ma anyị je nnọọ je ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ma lọghachie anyị ejizie nwayọọ ra ya bụ dara ka ọ dị dadarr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 r
Fresh News People. onye kpata ego ya zawa aha nna ya amami na wata chekwachuwa ego ọ dị oke mkpa ya bụrụ na ị chọghị mgbe a ga-eme meeting ezinụlọ ka hapụ ịkpọ gị ya bụ na ị chọghị ihe dị otu ahụ jee chọwa ego maka na onye kpata ego ya zawa aha nna ya na wata ego bụ mma nwoke ego bụ mma dị nkọ onweghị osisi rara ya ahụ na mgbutu na wata ya bụ ihe eme ịkpata ego amawa atụ ọ bụ ịmaghị Chibuike nwa Tiono nke Okoro mkpọ mụrụ nke Matilda mụrụ ya nwa ya ahụ dị ọcha na-ekelekarị mmadụ ka ahụ nụ ka ọkpara tọrọ ka ahụ obi ruru ala anyị na ya wee otu nne ji anyị na ya nwaka ahụ amafọ onye ọbụla ekele mụwa success maka na mgbe onye bịara bịa kpata ego ka ọ na-aza gịnị aha nna ya mana ịma ama zuo ohi ọkwa ohi onwe ka ahụ na-ezu ohi ọma mmadụ atọ no against you edina ya gị n'ihu ọha
enweghị ga-achọ ka gị na nwa ya onye ga-achọ ka gị na ya kedu ihe jikọtara gị na onye enwe ka o si gawa alụ hụ gị na nwa ya gị n'ụlọ ha duka warning ma ọsọ ga-enye nwa ya jekwa chọwa gị na ego mgbe onye ji kpata ego ya azawa aha nna ya amami na ghọta ọ dị Igbo mọrọ nze mama ọzọ anyị alọghachiela maka ya bụ ihe omume anyị bụ aka aja aja nke ụlọ mgbasa ozi Eko FM 100.7 na mgbede a dịka anyị si wee gwa gị na mbụ anyị ga-eleba ya anya bụ ihe ndị na-eme ka mmadụ na-agbapụ aka ahịa ihe ndị na-eme onwe ka isi kpọsa ahịa gị ire ahịa gị sịrịrị m were gbapụ aka ahịa otu ihu sharp amami na aghọta nke mbụ wee bụrụ ire ezigbote ihe quality something ime oche o nwere ike dị ọtụtụ na-ere ihe ofu ebe makwanụ ree ihe gburugburu ebe ahụ mana ebe pịa nke ga aka mara chọọ ọ gbachiri ike onye chikwa ebe oche ebe agachi gaa zụta nwa ihe ahịa na-agbachi ike o ji ere ezigbo ihe o nwere ike ya dị ọnụ bọtụ gaa zụta ya ahịa onye ị ga-adị shọ ihe zụrụ gịkwana ndị mmadụ gịnị ha na-enye akụkọ mgbanwa na ihe m zụkwara ọ nọkwara m ọdụ ọ lastịkwara mba ọ na-agbalị amami na aghọta mmadụ bịa zụọ gị ihe onwe ka o si lara ụlọ yuzu ihe ahụ ọ zụrụ n'ahịa gị n'ụlọ ahịa gị ya nweta ihe ọ chọrọ nweta ihe ndị oyibo na-akpọ satisfaction mgbe ọzọ ọ ga-abịa ha maka na asị ije dị mma aga ya gị na nga na abụọ amami na aghọta ị na-eri ihe gbalị ahụ na ị na-eri a quality something ihe gbasiri ike ọ bụrụ ihe a na-eri eri ree nke dị mma ọ bụrụ nke a na-asụ n'ahụ ree nke dị mma nke ọbụla ọ bụ ị na-ere ree nke mere gịnị dị mma zere imitation zere fake zere adịgboloja amami na aghọta o nwere ndị ga-abịa n'ụlọ ahịa gị zụ ihe gị na-atụ anya ha na ha ga-abịa ha onwe ihe jikọtara gị na ha ege ya bụrụ na ikekwe iji ere gbamgbam ụlọ mgbe ha bịara na shọpụ gị were asị niile nọ n'ụwa yere ha na gbamgbam ị chọrọ gbamgbam ụlọ roofing sheet ị chọrọ iresi ha na ọ naghị achapụ na ọ gbasiri ike ya si ime inere ihe gị si ya yes gị were asị niile nọ n'ụwa yere ya ya akpọ ụgwọ gaa were ya kụọ n'ụlọ ya ekwu ya ekwu aka ya aka eru ya otu afọ ya wọsh ya black zinc achawazie white zinc ọ ga-abịa ha ọzọ ọ ga-abịa ha ọzọ mmadụ si ya biko ebe ịma onwe ike inwe anwasị ha bịawa na ogbe ahịa ọnwa onye nwere amaju ya sị nwanna zinc nke ị zụrụ ọwa adịgboloja ya ji nwayọọ sị ọkwa onye a ka m zụrụ ya onye m zụrụ ya na amakwanụ m onye m zụrụ tupu ị na-aghọta ihe na-eme ọ gbasaala aha gị ndị mmadụ amara na ị na-ere adịgboloja nke a na-ere ihe anakwa eji ha mba agakwala ọ ga-enyekwa gị ndị adịgboloja ya amami na aghọta nye gị bụ onye na-ere ngwa ofe gị ga were ose adịgboloja ose nke a na-akpọ asị na a na-ejizi ose mebiri emebi kpọọ ya na ahịa ọjị mebiri emebi kpọkọta bịa nnọọ gbakọta ihe niile a na mkpụrụ ofe kpọrọ nkụ chee na ị na-eme ndị ahịa gị na-eme ndị ahịa gị onye ahụ abịa zụrụ ya lara ụlọ tiga ya n'ofe kịtịkịtị kpọkpọ tiga ya ose ihe a na-afụgbu onwe ya mgbe ị ga-eticha sachet 3 ose 500 ọ naghị afụpụta nke black achara gị nri black abịa n'ụlọ ahịa gị zụọ mmanụ nri red oil nwaanyị mmadụ ejiri ya laa tinye ya n'ofe ofe na-ele ya na-ele ofe ofe ka na-achakwa black ofe na-eme anya ma anya jụ m ya ajụ ọ ga-abịa ha ọzọ rụọ ya ajụ nye m anya otu ele ọ ga-abịa ha ọzọ mmanụ enwe ike ịrọrọ ihu ofe dịcha ka ihe na-ama ihe ọ ịma mmanụ na-enye ihu ofe ya ama mma ị na-ere ihe gị ire ndị nke ọma ya ọ bụrụgodị ude ka ị na-ere krim gị ire ndị nke gị na ọma ya onye bịara gị gwa ya normal price ya ya sị yes eji m azụ ya chip ebe a gị sị gawa ebe ahụ anyị anaghị eme ihe ndị chip ebe a ị hụrụ ihe m gwara gị ọwa ihe anyị na-ere ya quality ya ka ọwọ trust m ịzụọ ya ịzụchago onye ahụ jisi ike ka obi wepụta ego zụọ ya ihe ị gwara ya ya bụrụ ihe ọhụrụ ọ ga-abịa ha ọzọ ọ ga-adara etiti ndị mmadụ bịa shọpụ gị
si ma shop a ebe ị ga-azụta ya na m gwara gị na ebe ị ga-azụta ya zụta original one maka ya nwa na onwe ya zụọla zụta ndị a na-ere onye ya ga-ịhụ maka na onye ọbụla chọrọ ebe ọ ga-ezụta nke ọma ya na-agwụ nke adịgboloja ya anyị ma ihe dị ọnụ ị gaghị were ego ị ga-eji zụọ ihe dị ihe a gaa were azụ nwa adịgboloja were agwọ ndụ nwela gị na ihe obi a ga-arịnụ gị mma mana ị gaghị eme ya aghụghọ obi ọjọọ obi ekwensu agaghị ekwe gị ma egene mee nke a ị na-ere restọrant gị gaa lee ọkụkọ mụrụ anwụ gbuo ya n'ọnọdụ chicken ndị mmadụ richa afọ na-asa ihe erigo Chineke zọrọ ọwụ Chineke zọwa agala ebe ahụ maka na ịmadụ nke nwụrụ anwụ ịma nke jiri aka anwụ ịma nke gburu ori ya egburu ịma nke rịa gị afọ ego ọnụ n'ala ịmadụ ihe ama wee mechasịa ya esi ya ghekpọ ebupụta ekwula ebe ahụ confirm kọstọma richa afọ asawa ya ọ ga-abịa ha ọzọ na-ebe kwanụ ya bụrụ gị ga-aga ha ọzọ gị pụtazie ahịa ndị ahịa anaghị abịa gị sị na agaala ga kechie m agaala nwere ihe efere m ebe a mgbe m bịakwara ahụrụ m bụ ushi nwụrụ anwụ mgbe m bịakwara oke hụrụ nnọọ oke abịa elito ya na shọpụ m ngwere mgbe ọbụla ngwere mụrụ anwụ elito ọrụ m ya mana ahịa adịgboloja niile ibukọrọ ha niile ị na-ere imitation ịmakwana na ị na-ere imitation fake ka ị na-ere ọ ma o doro ya anya ịma na fake ka ị na-ere ọbụla dị mmanya ọṅụṅụ na backyard gị ka ị na-eme isi ya na-ebupụtara ndị mmadụ sị come and buy aṅụcha ahụ afọ asawa echi gị isi onye ahụ bịa ha ọ gaghị abịa ịhụ n'ihe na-eme ka mmadụ ụfọdụ ndị mmadụ ji agbara shọpụ gị ọsọ ihe mere iji na-anaghị agbapụ aka ahịa ịhụnanya ị naghị ere gị na ezigbote ihe gaa n'ihu nyekwu aka nwaanyị ọma bụkwa ihe ọzọ na-eme ka mmadụ na-anaghị agbapụ aka ahịa gbapụ ya ọsọ ọzọ dịka ibe ya uche enwe ndị ga-abịa n'ihu ahịa ebe ịzụ ha ahịa ha ewere ihe ụfụ kwụọ ị ga-agbasapụ ihu resi mmadụ ahịa gị na-eli ihe ụfụ kwụọ na-ego mkpa my money na you dey born for me ọ ga-ahụ your market make I hold my money ọ bụ naanị gị bịara ahịa ma ga ebe ọzọ gaa zụrụ uche o kwesịrị mmadụ chọrọ gị bịa bịa ịzụ gị ahịa you attend to that person very well gbasapụ ihu chi ọchị gbasapụ be cheerful ndị ga-abịa ihe ifilu no entitlement onye nọ na shop gị cross okwu ne ngwa gara bịa ya izin no ihe ịgbarịsị welcome my customer welcome ma bịa bịala akpa nke gị amakakwa no compliment nothing what do you want fuchiche what do you want uche ime ha na what do you want tuke igwuru ihe ofucha ma ga ebe ọzọ ga azụ anaghị m etek nonsense azụ if you no go welcome me well ime ihe ọ bụ kọstọma bịa na shọpụ gị nwoke ọma bịa maka bịa buru oche nọdụ ala ya sị gị achọrọ m izinye gị sị no don't worry nọdụ ala enu ọgwa nwa anwụ chazara gị achaza nọdụ kena na nwoke ọma gị na olu ọma gị mgbasapụ ihu gị na-enwe warawara ịma a na-enwe ihu eji ere ahịa ọ bụghị gị bịa fụkwa ihu ka onye na-enye arụsị aja bịa dowe ahụ big man big lady big woman isi ya nwoke ọma bata nọdụ ala hapụ kene gba nkịta ka fan ka oge for 3 minutes gị gbawazie m ihe ị chọrọ igo bịa bata n'ime ịnọ ya na-asị gị mgbe achọrọ m ige ihe gị na-asị maịlụ ọra ya ọ gba gị price ahịa gị smile ọnwụ ya agba gị price ahịa ikekwe ahịa ibutere ahịa ị na-ere 100,000 ya ekpe gị 50,000 iwe ewe gị lalie ka ọka sara ọkụ enye gị ihe a n'ọchịchị Tinubu a enye gị 50,000 gị were enye gị ihe a n'ọchịchị Tinubu a 50,000 gị were abeg come off for my shop unu jekwe mmadụ ọnụ ga-ekwe mmadụ I'm telling you for real. ị ma na ihe mbụ ị ga-ebu ụzọ mụta dịka trader onye na-azụ ahịa bụ ndidi ị ga-enwe nkasi gịnị ị ga-enwe ntachi obi tolerance ị ga-atolerate ihe ahịa ibutere 100,000 ikekwe onye ahụ abịa kwewe gị 50,000 gị si ya nsogbu adịghị ọwa ahịa kwa ịnọ mana ka ọ si wee dị ọwụghị ịnọ ndị nke 50 dị ndị nke 50 dị ịchọ ndị nke 50 anyị nwere ike gbagharịa ga wetere gị ya mana nke a nwoke
100,000 mana ihe m chọrọ ịgwa gị nwoke ọma ị nwere ike nke 100 gị convince we ya gị wepụta practice iji wụrụ a trader uwe sama ya isi ịsata ya ihe gị sama ya isi maka na ọwọdụ ọma ka eji ere ahịa ikwu uche ma ọ na-eshi gị ike ị gakwa erelu ị ahịa gaghị erenwu anya gị si hụrụ ndị nke 50 ahụ ị chọrọ igo ka m gwakwa gị nke bụ eziokwu ndị nke ahụ ha wụ low grade n'ebe ndị nke anọ adị na-ada atụ gị na-enwere ndị nke 50,000 mana ọ quality ka exactly ị ga-ala ikekwa ya pụta ịhụrụ ka gbachiri ka m nyere gị asị ụzọ gị na-ekwu ọ na-ajụkwala gị oyi onye ahụ ahụrizi na ọ ga-eji eme gịnị atrọst gị ọ wụ eziokwu na o nwere some customers na-akpapụ mmadụ iwe mana ị ga-enwe that tolerance n'ime gị ị ga-enwe nnagide ahụ ntachi obi ahụ o nwere customers na-ama ụma akpapụ mmadụ iwe o nwere customers ga-abịa na shop gị ya dịka ọ gị jiri osisi otu akụgbuo ya yes agwara m gị eziokwu o nwere ndị na-akpapụ mmadụ iwe ha bụ mkparị ha bụ ọnụ ọjọọ mana ị ga-anagide ya maka na ị chọrọ ego ha ahụ ị nụtụrụ ihe ahụ a na-ekwu customers are always right they are right ọ wụ ego ha ka nke iji abụọ ọgaranya ego ha ka ị chọrọ ọ dịghị mfe kwa na ịbịa na shop gị bụ ịgbapụ gị aka ahịa n'ihi ị ga-anagide insult me give me my money onye chazie gị ego gị ịhụzie ya n'ụzọ gị na ya na-alụ ọgụ n'ụlụwazie ị na-eresi mmadụ ahịa gị gbasapụ ihu gị gbasapụ gị na ihu n'ime ahụ ntakasị amami na wata sometimes o nwekwara ike ya hụrụ na enwe ihe mega gị already but sometimes ọ na-adịkwa mfe sometimes ọ na-adịkwa mfe ahụ mụkacha ahụ ahụ iwe ahụ wege gị mgba bọs try maka ijiri achụcha ndị kọstọm onye ga-azụkwanụ gị ahịa onye ga-azụ gị ahịa ị nwere ike ijiri achọ nke onye nke mbụ ka abụọ bịara ji nwayọ ṅụọ mmiri kwụsa mmiri n'obi si Chineke nyere gị aka ka igwe ahụ ogi ka ị nwee ike ree ahịa ibe gị lakwana gị dị happy gị na-ala gị adị happy ihu abụrụ gị ọchị ọnwa ikekwe line ebe ahụ nọ na a na-eri ihe mmadụ abịa na gafee shop gị gaa na nke nebo gị gị ihe ozugbo onye ahụ na-aga na nke nebo gị ikekwe bara bịala akpa ya busatụ na shop gị gị si ya biko bupụra m akpa si na shop m zuzupụ gị na ekpụtọrọ ọnụ gawa ebe ahụ ihu ịma na ana m eri ihe a gị kpụtọrọ gawa ebe ahụ gị tachi ihu afụchie gị na your neighbor ihu afụchi ego obi agba gị njọ kedu ihe mere o ji gafee shop m gaa na nke my neighbor kama ị ga-ajụ onwe gị si kedu ihe nwa a hụrụ mere o ji gafee shop m gaa na nke gị na onye ọzọ ọ bụ ihe ị kwesịrị ịjụ onwe gị gị ile ka isi pozishọn ahịa gị maka na ihe na-eme customers attract ọ na-awụkwa ka mmadụ si kpọsa ngwa ahịa ya ka isi display ye ya ka onye ahụ si hụ ya mgbe ọzọ ya bụrụ ka Chineke si wee mee gịnị chọọkwa ya ọ bụ ihe ị ga-eji gị ifuchi ihu obi agba gị njọ kedu ihe mere o ji gafee shop m gawa na nke onye ọzọ n'ihi ya si na shop m zuzupụ buru akpa gị busara na nke m pụọ gawa ebe ahụ ụnụ ga-asụzuwe obi na-afụ gị obi na-ahị gị kedu dịka customers ga-esi abịa o nwere customers ga-ele gị anya n'ihu otu ahụ eti ọbara Jizọs onye ga-achọ ịba shop igwu ya nyere gị cha ọbara Jizọs ụjọ abịa ha n'ahụ so obi ọ dịkwa onye nke mma ka isi kachi ihu bịa shop ị bịara ire ahịa ahụ agaghị aga ị hụrụ wite aka iji ọ gaghị aga amami na weta maka na ịmaghị ka esi eme customers approach iwe na-ewe gị n'ụlọ ị ga-eji mgbasapụ ihu abịakwa shop hapụ ihe mere na ya dị were mgbasapụ ihu bịa shop customer welcome kedu nke anyị ga-enye gị ịmakakwa o amami na wata ọ bụrụ onye nke nwaanyị gị si ya ewezuga na nwa m etoribu ogo gị ọ kara ịlụ gị you too fine gị kpaa ya ọchị ma ihe ọ ga-abụ ime otu a yes na nwaanyị a nwere obi ọma ọ maghị na turuturu ọwụchaghị otu ahụ ka ede amami na wata gị mee customers gị efilie at home feel comfortable ntị ọ dịkwa aneta ngwanụ gaa n'ihu nye aka mekwa aka ọha na eze mana ihe ndị na-emekwa ka mmadụ na-agbapụ aka ahịa ọzọ dịka ibe ya nke ọzọ idowe ụlọ ahịa gị ọcha maka enwere ndị urewu n'onwe ha enwere ndị otu ụlọ na-adị ya dị ịbata ịgafe ha ebe niile ekpo ịbịa gị na-ebe akwa a na-ama ere ahịa enwe ndị na-abata na shọpụ ma enwe ndị na-abata n'ụlọ ahịa mana ebe ị na-ere ahịa wụ nnọọ
dustbin asị anya na-ebu ụzọ eri otu a onye a bịara ịzụga ya ọ na-ebu ụzọ gbarigodo gị anya sef lee gị maragodi ha nwanne neat ide mụa dịtụmazụ ọhịa ana m elegodo onye ahụ ọkacha ihe gbasatara nri o ihe gbasara nri ọwụ ebe gị na-eshi nnọọ azụ ụfọdụ akwa gị ebe niile ebe a na-ere nri inweta otu ebe ahụ ọrị mana enwe ndị na-agbalị ikipụ onwe ha neat kipụ ebe ha na-ere neat n'elu garị na-ama ama ka ị gara aga were nika nwa gị chịga n'elu ya Chineke nna n'elu garị na-amanye ọha na eze ka ị gara aga were nika nwa gị bachara nsị ikekwe gị saa ya gị were ha nika ahụ chịga n'elu garị ahụ Chineke gị were ya chịga n'elu garị ahụ bọnsụ ị na-eresi ọha na eze ka ị gara aga ya oye ebe igwe mmadụ na-agafe onye ukwu na onye nta na-agafe ndị kwuru okwu asa amapụ ha n'ọnụ ha ya ma ịga na bọns a na-akpọkwa kọstọma come and buy Uche na Douglas ka ndị na-esi nri bịa ọ nọkwa ebe ọ na-atọ ọnụ nri n'ite ya bịakwa na-ezipụ nwa ya ime kọstọma come and buy as dirty as ndị nke na-azụ azụ aka njọ ị nweghị ike ipe ya attention mara ke n'ihe ị na-azụ ihe ị na-azụ akọfakwara ya nke ọma ekpuchikwara ya nke ọma icha afọ abịaghị ụgwọ ekpuchikwara nke ọma ị na-ere moi n'ihi ya kọstọmas ga-abịa ya ewere aka ma ịga na moi ị na-ere si gị nye m nke dị n'ala ya ewere aka mata rie n'ime ala ebe ahụ nke a ya sị gị mba lekwe ka ya na-amabaji aka nke a ka ọ chọrọ ọma ma onye ahụ kpụrụ aka ya akpọ ọ dị egwu ka anyị na-ekpe mara ma o nwere ihe anyị ga-ekwute iji ere mama put ọ ikekwe iji ere nke ngwangwa a na-agba agbọ kemgbe kọstọma richara nri kemgbe ụtụtụ efere ahụ nọ dị ya iji na-ekwowo efere ahụ nọ dị ya gozi ewutere na ugbu a oge iji oge ndanda efere ahụ nọ dị ya since morning a na-ahọrọ gị ekpesi come and carry o madam come and carry o efere ahụ nọ dị ya another customer bịa kwarie idosakwa one place ihe ọwa aka ị ga-eji eme biznes ọwụ onye na-ahụ ka ịhụtụ ọka ntakịrị gị chewe ihu na ahụ aja marịa akwa jara ahụ ahịa wom gile akụkụ ahụ aja gị jara ya wom marịa akwa akpa ahụ naanị ya nọdị one place kedu dị ihe mere akpa ahụ kedu dị ihe mere akpa ahụ naanị ya nọ one place ị chọrọ ịmara ime ị na-eme ihe ọha na eze na-eri gị sụrụkwa na akpa ga-adị gị n'ahụ chim ọwụ eni smotin gị fesi ahụ aja yewe ya oye varara m gị taa ya ha again imetụ ntakịrị ya wụrụ na ị na-eyi akara imetụ ntakịrị gị fesi ahụ aja gị yewe ya oye gị taịtị ha ọwa aka ị ga-eji eyi akara Uche hit ga-efe warawara ya lọ warawara Uche nwe ndị ke nọ ha na-eshi ihe ụtọ anyị likwe nga hit maka fijimashi Chineke na ihe ndị achị ma ndị a na-eghe ụfọdụ ndị a na-eghe bọnsụ n'ụzọ ndị kwe nwoke ahụ akụkọ otu a ka ihe anyị were aka ka anyị ka ala m Chineke mee abịa gịchakwa bọnsụ abịa gasị ya na-enye onye ji akọva ya o dọsụ ntanimo onye mbụ ụfọdụ a na-eji glove lekwa gị ọwa aka nkịtị eji akpọrọ anyị bọnsụ anyị ga-eri mere na anyị ebere eji akpọrọ anyị bọnsụ anyị ga-eri aka nkịtị ordinary hand otu eji akpọrọ anyị bọnsụ ọ dị egwu onye si mmadụ egbula ya ha gbara egbula ya ejikwala aka egbu onwe ya ka anyị hapụ iji aka anyị rigbuo onwe anyị n'ọnọdụ na anyị gara ịzụ ihe n'ahịa ọ dị egwu gbalịa dowe ụlọ ahịa gị ọcha ọ dị oke mkpa anya na-ebu ụzọ eri onye bịara ịzụ gị ahịa hụ nnọọ na ịdị neat ele anya si ọkacha ihe a na-eri ya hụ ka isi pakeji ya ị hụrụ nri a na-eri eri otu ihe mbịarabịa chọpụta n'ebe ndị na-ere nri dị bụ na ndị mmadụ chọpụta na nri gị nwere test ị na-adịkwa ọcha ọcha inwetele ya ị hụrụ test ahụ dị mkpa abịaziela anya na ịdị ọcha bịa lee pakejin gị maka na o nwere ihe dị iche na pakejin na ịdị ọcha bịa lee ka isi apakeji ihe gị ị na-eregodi nri ahụ oke ọnụ people go buy agwara m gị eziokwu ị na-eregodi nri ahụ gịnị oke ọnụ people go buy mana ọsọkpa gị si gbuo onwe gị na nri na-atọ ụtọ packaging gị dị very poor as environment gị ure ijiwu ndekwa ya ebe ọbụla gara yawo oge iji
onye ahụ richa ya once afọ achịgharịwa ka ebe a na-alụ ahịa kpakpakpakpa kpa ọ gaghị abịa ha ọzọ. O jisi ike lagbụrụ na nke ahụ ọ gaghị abịa ha ọzọ. Ịchụọla ya bụ na ịchụọla ya maka na asị ije dị mma aga ya nga na abụọ. Ihe ọzọ na-emekwa ka mmadụ hapụ ịgbapụ aka ahịa wee bụrụ iri ihe n'ọnụ ego, oke ọnụ ego. Ị na-eri ihe high price. Ị bụrụ onye na-eri ihe high price, onye anya ukwu, ibe gị na-eri ihe ọzọ, gị na-eri ihe ọzọ. Ibe gị na-eri ihe ọzọ, gị na-eri ya dịkwala ya bụkwala ihe ịtụnanya wee nye gị na ndị mmadụ nwere ike iji maka gain 50 naira 50 naira emepụra ha n'ahịa na-abịa agbapụ gị aka. Even if you ordinary 50 naira to them is nothing, but in 50 naira ahụ iji budata nke gị o nwere ike ime gị na-erekara ndị ọzọ. Iji maatụ mmanụ ụgbọala, ndị ọzọ na-ere 900 ma ị na-ere 650. O nwere ihe na-adị iche. Ị ga na-erepụ ahịa. Ordinary 50 naira ahụ ị ga na-eme gịnị? Erepụ ahịa. Ime onye ga-abịa gbaa ha many liters. Ike bịa sị ka m gbaa 20. 20 liters imefu 50 naira ahụ by 20. Chekie ni anụ. You know? Mana nke gị nwa na street ahụ ndị ọzọ na-eri ihe ọzọ, gị nwa na-eri ihe ọzọ. Anya ukwu gị n'obi hia. Anya ukwu gị. Ị naghị agba mmadụ ọnụ ahịa, ị naghị aghara mmadụ ọnụ ahịa ka ọ ga-abịa ịghachara ya mgbe ọzọ ya abịakwa. Onye ị resịrị ahịa ikekwa ahịa na-ere 500, gị garịsị ya ahịa ahụ 600 naira. Ya ejisi ike zụrụ ahịa ahụ laa bịazie sịla ihe m zụrụ 600 asị taa a na-ere ihe a 400. Ọkwaranụ gị ya sị ime nere ihe na mma awagbuola m. Hey, mma egbuola m wayo. to some people na-eje lose customers. Isa na-eri ihe 400 ya bịakwana bịa resị m ya 600. Ọ gaghị abịa ha ọzọ. Mfat ọ ga-agbakwa ndị ọzọ sị hụrụ onye a nwa awe onye anya ukwu agakwala na shop ya, ọ ga-acha gị ntị. Gbalịa chọpụta ihe ndị ọzọ na-ere, ọnụ ahịa ndị ọzọ na-ere rewe ya. Ihe ahụ ndị ọzọ na-ere, communicate with other people. Onye awe otu ị ga-esi mara ihe ahịa na-azụ. Ọnwe ndị ọzọ na-eri ihe ọzọ, gị na-eri ihe ọzọ. Ndị mmadụ ma achọpụta na price gị na-adịkarị high, they no go come again. A ga-ahụta gị dịka onye anya ukwu. O nwere ike difference ahụ awụrụ naanị 50 naira o, mana a ga-ahụta gị dịka gịnị onye anya ukwu. Etinyena, ewepụla. Ama m na-aghọta, ree ahịa gị dịka o kwesịrị. Anaghị m asị ga-enwe na gain, ị ga-enwe gain. Ị chọghị na o nwere ahịa mmadụ ga-azụ, onye Igbo na-azụ ahịa uru na-anọghị na ya. Onwe ya ara ahịa mmadụ ga-ere tata gain na-adịghị na ya. O kwara m ị ga-azụkwa ahịa ya dịka osu ahịa na-asụ gị, gị nyekwa ya rekwa ka ị naragodo ego gị back. Ike move on. Sometimes ọ na-adịkwa otu ahụ, gị repụchigodi ya ka ị were kwụsị ego gị chọọ ihe ọzọ zụrụ. Ị ga-ahụ plantain bịara nnọọ chaa vọọ chi imebi. Abịakwa na aha ọra gị na-ekpe gị plantain. Ịmakwa na plantain a ọ nọ ha 3 days ọla luola gị kechirikwa. At the end gị mekwa gị wufuo ya. Eziokwu uche even ya agwọ ọgwọ kashi ahịa dị uche gị agba ezigbo loss. Ndị nke na-ere ihe gara naragodo ego zụta ego ahụ onye akwụrụ ogodo na ọwishi ego tam ọ perishable something onye na-emebi ndị nke na-ere ihe salad ha chọọ dị mma, ha ga-ahụkwa na ihe ndị a na ọ na-akwado ihe a emebiela emebi, mmadụ abịakwa na-ekwe ha ọnụ, ha ajụ emechaa gị ha wee ya n'ime gọta. Ọ dịlanụ mma onye anya ukwu, ị ga-ebi n'ala biri n'elu, gbadokwa anya. Ị chọọ ka ahịa gị na-azụ, gbuo ya na ntọ n'ụdị ị ga-enwekwa gain. Amami na ghọta. Ya bụrụ na ndị ọzọ ji ikekwe 500 naira na-enwe gain, gị bịa butuo nke gị ikekwe were 30 na ihe dịka 300 naira na-enwe gain, ị ga-ere ọsọ karịa onye ahụ. Ị ga-eme it up. Ntị ọ dịkwa. Onye a ji 500 naira enwe gain, gị nwa ji 300 enwe gain. Mana abịa ị na-ede ị na-ere over 150. Ya nwa na onwe ya nwere ike na-ere 30 naanị n'otu ụbọchị. Ị ka ya emekwa ọfụma. Ọ wee maghị ihe a security dị n'ahịa. Irepụkwa ka gị ga-aga burukwa ọzọ. Dewekwe bifo na irepụkwala ya. Irepụkwala ahịa na-aga. Onye ka aka nọ n'otu. Ahịa na-eme gịnị na-aga. Mana ichewecha mgbe anyị ikekwe igereta elu reta ala, gị bịa gị sakata onye ahụ isi were asị nọ n'ụwa ya ere ya gbem ya akpa ụgwọ gị ṅụọ sị na
akashiala m atụ a na-eri ihe ahịa ala ihe nresịrị ya onye ahụ ga-achọpụtarịrị nke ahụ bụ eziokwu ọ gaghịkwanụ abịa ha ọzọ amami na ghọta o wee bụrụ ya ihe ọbụla nọ n'ụwa nwere price a na-ere ya nke a bụ eziokwu kwụ ọtọ amami ghọtara akpa rice nwere ego ole a na-ere ya akpa rice nwere ego ole a na-ere ya n'ihi ya nke gị dawa ọnụ kara nke ndị ọzọ kọstọmas gị ga-agbafu o wee bụrụ ya gaa n'ihu nyekwe aka nwaanyị ọma ọzọ dị ka ibe ya o ị hụrụ gị bụ onye na-ere ahịa gị ji obi aṅụrị na-ere ahịa gị dịka ị na-agbasapụ ihu gị nwee obi enwee joy ndị mmadụ na-asị nne chi ike inwegakwa n'otu a aṅụrị ike abụ ọ dị ka nwee nsogbu isi ya please I don't want to look like my problem. Exactly. tinyere onwe gị obiọma enwere gwa asị tinyere onwe gị obiọma maka na mmadụ na-anwụ anwụ onye nwụrụ anwụ anwụchago tinyere onwe gị obiọma uche next time tiga egwu abakala m ọ gị na-eme ebe a mgbe ị bara I don't like this kind of aka ahụ signal la ịbra signal all like this man no mean say I should go on with the mebiri m egwu mebiri gị egwu gịnị what do you mean mgbe ị bara gowe ihe na ama o menyere gị aka ihe m machakwa I know am ịma gịnị kedu onye gụrụ egwu ahụ Clara ama m onye gụrụ bata ama m egwu ngụga abeg ekwe ka m nụ ntị ọ dị egwu ịma gịnị ọ dị egwu mana ka ọ dị isiokwu wee bụrụ ọ dị oke mkpa na onwe ka isi gaa ụlọ ahịa gị gị were obi aṅụrị were olu ọma dịka anyị si kwuo ya na mbụ uche nwere sometimes sef ị ga-eburu ahịa ahụ si ka ire ya ute obiọma na otu isi adị chefu na-agbasapụ ihu o nwere ike onye ahachi ezi asị ngwa bịa ka m teela gị I just want to support you ọwụ na m need ya but let me just support you eme obiọma ga-abịa lee potential gị mee ya unlock exactly tọhapụ ya gbim ị bụrụ onye na-ere akwa ị hụrụ onye na-ere akwa enweghị ihe jikọtara gị na ntachi ihu ị na-atachi ihu ị gaghị erenwu akwa ka m gwa gị ka ya bụ ihe si aga onye ahụ bịa sị na ọ chọrọ trauza ikekwe nwere nke o bu n'obi bịa gị si hapụ gịnị nke ahụ ị hụrụ nke a gị kụọ ya aka sị gara m akpa sị gara m hapụkwa uche na klebe eji m agbalị n'ahịa gị wepụta akpa ahụ kụọ ya aka sị gara m akpa segara m akwa am nyere gị akwa check go segara m akwa wear this cloth for me gị ga-bute miro ka ọ na-ekwuli ekwu ka ọ na-akala ka ị wetala miro weta kapụ ya na akwa ahụ ga sịga akpa ata igo okpu ya ị chere na ọ naanị nke ahụ ibu n'obi bịa wee be akwa bụrụ wear this cloth for me check it out ị makwa shọpụ ebe ị bịara gị gbe ya sị na agagodi Indonesia na-ebute akwa o ji agwa ya onye ọcha wear this cloth for me ka result kpọwagonye akpọwe I hope our Indonesia Anita Singa with the charger. I want her part Indonesia nke ahụ. I hope. Maka na nwekwa charger m sheba ha wetere. Onye ahụ na-elege otu a. Onye ahụ ga-abịasị dizie shock how confident ede. Ya sị na ọ dị ka akwa nwa na-ekwu ya mara mma. Onye ahụ asụnye ya otu a. Kesị ngwa lee na akpa akọọla. Ọ kụrụ gị rege n'ahụ. Akpa akọọla gị rege n'ahụ. Werezie gawa, go. Kesị ya the last person zụrụ akpa onye chọrọ ịga ịlụ nwaanyị. Gị nwa na onwe gị Ruzie ya lawa you follow us. Lee akpa soro. Look at you. Lee akpa soro, you are looking good. Look at you. Ya elu onwe ya otu asị ya akwa eziokwu elu kwukwara good. Gị jakiricha ya. Mana ịbịa kechi ihu. Ya sị gị na ọ chọrọ akpa dị otu a gị sị ya na akpa ahụ adịghị ya cheki anyị gị nyewa ya ọda sị cheki ememere nke ọzọ ị ga-ahụ ị maghị dị ka esi ere ahịa kọstọma ji aka cheki ma ị ga-abịa na-enyere ya aka họrọ ya si ngwa lenu ka mara mma taa ị ga-akọnvinsi esi gị sị gị oke nke a na nke ugbe ndị ka ịchọ ọ ga-achọ ka m were ka ịkọwara ya nka lee kwaliti nka lee nka ya sị gị ndịkwanụ ka mee kinarị ngwa asị gị were na kọstọma na-amaghị ka esi akọnvinsi mmadụ gị kọnvinsi ya ngwa were ka kaadị ihe onye na-ere ahịa na-amaghị ka esi akọnvinsi mmadụ go and check this go and check kedu ihe ịgaje na azụmahịa gị ime check what gị na ịga n'oche si ya check ma onwe ihe dị njọ kọstọmas ijikwa aka ya achọ ihe o mana ị ga-agbakeri ala na-achọ ka ihe ị ga-eme ino gị mana onwe gị ma akwa ndị a dị kachi akpa ọ ga-abụ inye ya ka ọ hapụ isi na shọpụ gị pụọ I know some of them n'Owere ebe a ọ na-abụ nga na nke ha Clara ndị a ga-ata anyị gị taa ị ga-azụtarịrị ofu ị ga-azụta I know them ama m ha eji m n'aka na ha na-egekwa ntị na mgbede awụcha my friends ha ị gara ala ebe ahụ this guy nwa wepụta slippers ya kụọ ya kpam si guy uche mgbe ị gara slippers a ọkwa iji ekwu na redio masị ya si ị gara slippers a hapụzi okwu na-ele ya otu a gị sikwa na uche ya ama gị mma n'ọkpọ ya ama gị mma n'ọkpọ ya sị ị hụrụ akpa ị hụrụ slippers a
all the 6 pieces ozugbo m butere ya mmadụ na-abịa were ijọs dị lọki ofu a ka ọ fọrọ ọ gwụla sụrụ slippers alawa ihe m na-ere ego ole m bịanye gị na gị chee n'ọwa egwu ka ọ na-egwu ya sị ebe nsogbu ga-adịwụ price mgbe ahụ gị bịazie mee kawa up your mind ọ sana gị isi ikwetele na slippers a mara mma mana uche gị ga-adịkwa na ọ dị costly n'ihi ya bụrụ na ị bụ n'obi na ị chọrọ ikpe ya penny n'afọ gị kagbugodi ya n'obi gị ịhụna ka esi awụ asị ka onye na-ere ahịa si awụ ọkụ witi si eyuzu brain onye bịara ịgbapụ ya aka ahịa mana ịbịa duduru n'ọrụ nga ahụ ele dọrọti ka ewu ebe ahụ ịdọrọ ka ịdọrọ ya lechaa ya uche m adịcha anya ngwa hapụ ya ya ọgbụsara gị slippers dọrọti ka iwo customers bịa gị ya bịa were aka gị go and select ihe ile anya nke mbụ ọhụrụ amasị ya nke abụọ ọhụrụ amasị ya ya o nwere ike sị na ọ dị nwoke a nwere ike sị na ana m abọkara ya akwa ma ole anya le anya nwaanyị ụta nwaanyị ejiwa ya pụọ si ndị adị serious ọ ga-hapụwa ka m gawa ebe m na-aga hapụwa ọ dị ngasị gị ihe a emuvuo gị na-asị ya na efeje ka ufufe aka kedu ebe ọnụ ụtọ gị dị go and study jee mụọ olu ọma jee mụọ olu ụtọ jee mụọ ka esi agbasapụ ihu ọ na-enye aka na gịnị na azụmahịa ịbụrụ onye na-ere ngwa nri ya na-agafe gịsị kọstọma kom na ịgafewa ha akpala shọpụ m ịgafewa ha akpala ya ọzọ ha ndebi nke ahụ resịrị gị dọda dị ofe ahụ tọkwara ụtọ gị gasicha ofe ahụ ikute hụrụ na m na soyi exactly aneta ịma ya my color come na nwaanyị gị ọ dịkwa ya ha hụ gị ha na-achị obiọma adị ha dị free with you mana nke gị ebe ahụ ịkpọsara ya ka ịbara bịa kechi ihu na-echeta mgbere nwụrụ na shọpụ gị n'ụtụtụ na-echeta ka kọstọmas gị ahịa na-azọrọ ya gị na-atajiri ya onye ma ebe ọ gara gafee ire m mmanụ onye maka o si kechie m ụdịrị ụsụ ahịa omelele m kemgbe m gbarapụtawa n'ahịa ụsụ ahịa omeela m na mbụ ekwekwara m ekwe na nwaanyị apụọrala m ije nwaanyị apụọrala m ije gị kechizi ihu tachie ya ibidobeghị you are not serious at all honestly speaking a na-amụ ihe ndị a amụ amami na ghọta ịzụ ahịa abụghị maka ndị duduru ọwụ ihe nduduru a na-edudu ya edudu na ghọta o nwere kọstọm ị ga-ahụ gị dị street agwara m gị eziokwu street ka ị ga-eji enweta ya maka ịwụrụ onye na-ere ahịa ị ga-ebu ụzọ mara kene onye bịara shọpụ gị ịzụ ahịa gị gwuo ya anya ị ga-ebu ụzọ mara kene onye bịara shọpụ gị ịzụ ahịa ọ bụrụ onye bịara nnọọ gbim bịa nwere ka ọ ga-esi bịa bịa with intimidation gị mara ka ị ga-eji eso ya amami na aghọta ya bịa nnọọ kpaghakasị ihe ndị ịbịakwana bịa gụcha ga-esi ya ọga ị hụrụ m ọgwụghị ahịa m ka ị ga-abịa igusara m ego ama m ahịa m bụ so don't play with my market ejila ahịa m egwu ya ị ga-adị min na mmadụ agaghị abịale mgbe ahịa i butere kpaa ya aka sị apụ ihe ndị ahụ kịsị ya no ọ ga-ama m ahịa m onye ahụ ma ihe omege onye ahụ bịara ịzụ gị ahịa ma ihe omege ka o lekene ma ị ga-agba ya na ịtrọsụrụ ahịa gị amami na aghọta ọwụ ya bịa sị gị hapụ ihe ndị ma ya le ahịa gị katọọ ya n'ihu gị na-enwe ego nyere gị bido ahịa gị nwawu CEO agbakwa nkịtị onwe ihe ị chọrọ ime ịwụ ọkụkwa iji ụbụrụ ya rụwa ọrụ gị sị ya ọga ndị ọzọ na-eri imitation ọ bụrụ na shọpụ ya sị ama m ahịa ya awa ahịa ya Kedu gị si ya Kedu ahụ ịma awụ ebe ahụ ị gara na-azụ nke gawa ebe gara ya bụrụ na iji maka Kedu bịa shọpụ ịchọ ka Kedu were nka gị nọrọ ebe ahụ wepụta ya sị Chibo wetara m Kedu nye ya were ihe lawa o disappoint a ga-abịazila na shọpụ ya na-atọ nwoke mmadụ na-ele gị otu asị o nwere ike na-ajụ onwe ya sị ọkpasị Kedu wit fake ihe awụọla ọ dịka nke a original ya ọnụ gị jikwa ọnụ gị bịa ire ahịa agwụghọ ihe duru ọnụ iju oyi kpakpaị na shọpụ gị ka nọ na shọpụ na-atụ rashị otu isi bilite dị n'ochuche ọ problem bilite ọ bụ onye pụta ka m hụ ihu gị pụta
bata n'ime ka m hụ ihu gị kọstọma ka ị na-akọntrol ọ dị ego ka ọ dị Igbo mụrụ nze ma m ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji nwee ohere anyị gị ohere ịkpọbata gbakene anyị ụzọ ịma ga-eme ka mmadụ na-agbapụ aka ahịa ọsọ ọsọ. Kedu ụzọ ịma ihe ịma mmadụ ga-eme iji wee na-agbapụ aka ahịa ọsọ ọsọ? Bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911 20022 0911 20022 ma bụkwa 0707 454 1014 0707 454 1014. ma ọ bụ gị gaa na Facebook anyị soro ibe gị zibatara anyị ozi ebe ahụ. Uchenna Clever. Ndewo. Udo dịrị ego ole oterekwana? Adị m nnọọ mma, ndewo. Ị na-emere Krismas gị n'obi ọma. Nwaanyị ga-anọ n'ebe a chịkwana gị wa BP. Clara ekelela gị. Mgbede ọma, anọ m ya. Anyị gara na-ekwu okwu na ahụ ike dị n'okwu ọnụ. Echi m oburu m eze ọgwa na mbitoli na gbapụ ya ọsọ ịnọ. Ngwale ya nna m ikwu na ihe ụzọ mmadụ gị ebe egwu okwu akwa ụzọ mmadụ ga-esi na-agbapụ aka erepụ ahịa ihe o mere. O kwere ihe karịrị na mmadụ na ihe ọ na-eme metekwe n'ọfụma. Ọdụla mmadụ na-ere pụta na agwa gị na pụta na ọ na-agwọ ọ na-egbu mosquito, ọ na-egbu ọchịcha na gị ga-azọ ya gwa ya n'ụlọ gị na-egbu ọchịcha egbu mosquito oke osisi ọnwa ọgwụ ahịa karịrị ka ya onye bụta anya echi na-echekwa gị kpọkwa iziri ọ ga na-azụ ndị mmadụ ga-asụ ndị mmadụ onye njeji ọ na ndị mmadụ bịa azụ na eji ya na-ete efela hụ otu ọrị na ọrụ ya otu a chịtọ so na gị ga-azụ anya na ọ nọrọ ha ọrụ na gị jide ya nwa dara siga gị ọ gị ga-asụzi gị jide onye ọrụ gị ọsọ gị jide ya nwa asụga asụga ọtụla enwe ọgwụ ahịa karịrị ya ọtụla so onye asụ mejie ihe ọfụma ya nwekwara esiri ya mmụọ ya nwekwe na ya gwara okwu ọjọọ ya gwara otu ọ ga-echerịrị ya na mma ka aha nwee ike fel ya ọba ahụ ere na anyị na-asị ka ndị megide gwala gị ka agha gị na-aga aga ọba ahụ na-efu ile ebere gwala gị ka agha gị na-aga aga ihe ga-agwọ gị ihe ahụ mege nye gị ihe chọrọ mete ihe ahụ otu ọha na eze dịka ishigwe ndị mmadụ ọ gwụla dọkịta ọ bụrụ ya na-agbata ka n'afa onye bịara na-ekwu ike dị n'okwu na-esiwe buru m eze ọgwụ ndị nwe ụzọ na-agbọ ya gaziere gị. Anyị ahụ n'ozi gị na mgbede a na Facebook anyị Oluchi Nnadị ọsọ uche na Clara na Aneta mgbede ọma na anyị na-eme nke ọma ọsị Chineke gozie anyị niile amen. Gaa n'ihu nwaanyị ọma. Na nke a si n'aka Gobe Gabo Udezi ọsọ uche na Clara ndị otu unu mere anyị dị mma ọsị anyị jishi ike n'ọlụ ọma anyị nọ ọsị cha ịhụnanya o nwere ebe m nọ akpa ya aka. You dey crush ebe Clara nọ? Are you crushing on her? You are free to crush on. Crush is ọ dị egwu. Ka ọ dị ahụ na ozi gị na mgbede a nna Chizi ọsọ uche Clara na Aneta mgbede ọma na anyị na-eme nke ọma na uche na mkwụsị dị na-enye Clara nsogbu n'ihi chaja. Chizi isi agbala zibata ozi gị ka ọ dị ahụ na nke gị Chidimma Joy ọsị uche na Clara mgbede ọma na anyị gaa n'ihu n'ọrụ ọma anyị na-arụ ya gazikwara gị nụ Chidimma Joy. Ewo nke a kụchapụla ọ gịnị na-eme gbalịa kpọghachie ka ị wee nwee ike soro ibe gị tinye ike n'ọnụ na ya bụ okwu anyị ji n'aka na mgbede a. Mgbede ọma Uchenna Clever. Maazị Onye Anyị dị mma gị nwakwanụ. Ihe m chọrọ ịtụrụ ebe ndị ahịa adịghị iche iche ndị emepụga ọwụ ndị nke na-anụ na stọọ n'okpuru ụlọ mmadụ ka ọwụ ndị nke dị ụlọ etiti kota onye ọbụla na-ere ahịa onye na-ere ahịa ire ka anyị na-ekwu. Arụtara m na keregotu onye agha ga-enye ya bụ man of approach ketekekwajichi onye na Afrịka atịrị eji egburu ha ihu mmadụ nna gị bụọla anyị n'otu ị chọrọ gba m ọ ga-eme gị abịrị na onye ahụ ị chọrọ ịchọrọ ije ya ahụ ọ ga-eme gị ga eja ọzọ gwa m si ya wetu aka na mkpọkọrọ n'ime ere ejiri ntụgharị ime wetu ihe kwuru ọchị ya ga-ere ka ya ọ ga-ere ka ọzọ ga-ere ma onye ji erebe orenji ma onye rebe apụl ma onye rebe elu ma onye rebe ala
instead of what they put on my house, where to where I will go to yeah, feel that I know now like you too. I'm going to get you on. In my recruitment, I'm taking it answer. In my group, and they was that ditch, they was that one ditch. Give me, give me, okay, something. Just they need to get a ticket in the game ball. It doesn't return. When I got I was now that is sports. That's the sport out. This year, I'm seeing what my route. I have this shit. I'm not only concerned of beer, but my meeting, really, beer pass. I see, in this last. So let us again what is there, we will do better. Yes, we will do. So I'm not having custom so with the whole Bangao or the today for Walla. There was very good. I don't go to work the bar. Or 200 naira. Chocolate. I'm not going to tell some more to that beer. This one ya gaziri gemazi onye chefula m kwesịrị ịgbalị gbuo ya nkenke na Facebook anyị n'ozi nke asị n'aka Don Ike Uchenna o na o ji eme customers ya ha agbanwe obi n'ihi ọnụ ụtọ ya na ọ na-awa ọkụ ọra ya ịhụ na ihe ahụ anyị na-ekwu maka ya anya ahụ na nke gị Cruise TV ọsị ndị ọma Uche na Clara o wee bụrụ ya anya ahụ na nke gị eze egbu ọsọ ihe wa aha gị ọsị mgbede ọma na ịhụrụ akamụ ịga ebe a na-eme ya n'ụlọ ha na ị ga-akwụsị ịṅụ ya. Where is the lie? Where is the lie? Where is the lie? Uchukwu eziokwu ndị a na-eme agịsịkwana ndị na-eme agidi n'ọkpụkpụ ha ji eti ige ya ego ebe a na-eme agidi ya you no go chop am gị nwe ebe a na-edosa ọkpụkpụ ndị a na-eti n'ime agidi a agidi jollof gị gba anụ n'aka n'ebe a na-edesi ya masị ihe ụta isi eriga ihe ka eriga kemgbe amakwa ya bada ebipụta ya na-eri Chiomzi Treasure ọsị mgbede ọma Adede Uche na Nwada Clara na Anita ndewo na ịhụrụ ụfọdụ ndị na-azụ ahịa ha na-akparịkarị mmadụ ha dịkwanụ very rude ọsị Aunty Clara biko oge ezuola mgbe ị ga-enye Uche chaja ahụ tupu Disemba na-eru maka na Uche nwere ihe ọ na-aplan ya anaghị ma gị ma ya o kọmiti plana biko were nụ planụ ọ dị egwu Precious ehiri m ọsị mgbede ọma my people ndị ọhụrụ n'anya ọsị kedu ka anyị mere anyị dị mma ọsị ya looking good na ọ na-ele anyị live na Facebook ọsị kudos na ọgụ Uchenna ha sị na customers dị always right na n'ihi ya ị na-idiri tolerate insult ha ma hụkwa nnọọ na ha sụmailụrụ ọwa ịbịa na-akparị ha ọsị udo doro ọnụ ndị nke m ya gaziri gị nọ ezigbote oyi m Precious ehiri m ya bụ chere obi gị adaala ụda ka ọ dị anya ahụ na nke gị Precious Ndụbụisi ọ chịgbuola onwe ya ọsị ndị ọma Uche la Beautiful Clara ya gaziere gị nọ ezigbote oyi m Precious Ndụbụisi ka ọ dị ịgbamọrọ nze mama ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji nwe ohere je wetara gị akụkọ ụwa bụ nke ga-abịara gị n'oge na-adịghị anya n'ihi ya nọrọkwa ebe ahụ agagharịkpala agagharị Echo FM. o jirila otu nkeji gata elekere isi nke mgbede n'ụlọ mgbasa ozi Echo FM 100.7 Owerri anyị gbamụrụ nze ma mụọ ọzọ asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kpara oge ya o were aka ya darịrị onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma ekpo abịa gba ama
ihe riri n'ikpeazụ. Gerenụ akụkọ ụwa nke mgbede taa bụ Wenezdee abalị 17 nke ọnwa 12 afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ afọ. Na mbụ gerenụ isiokwu ndị ahụ bụ isi mụnwa bịara n'ọlịcha anya wee si oke ka m malitekwawa okpo. Na mgbede taa onwe ka isi tọọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anọrọ n'ụgbọelu akpọkasịala na steeti Imo merụọ mmadụ 2 ahụ n'ebe o buru ibu. Ị ga-anọrọkwa na Amaechi ajụla jụwa isi kwuo na onweghị onye ọ ga-abụ osote ya na ntuliaka elu onye isi ala afọ 2027. Ị ga-enwekwa ohere nọrọ n'otu jikọtara ndị ọrụ ala anyị bụ NLC anọrọla n'ụbọchị taa bụ Wenezdee eme ngagharị iwe n'ihi ọnọdụ enweghị nchekwa na-arị elu ọjị n'ala anyị. Mgbanụ tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka inwe ike nọrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m na mgbede taa. Onye unu ga-anụ olu ya bụ mụnwa na onwe m Uchenna Clever Ọnụọha. Akụkọ a nụrụ ekwuola na otu ụgbọelu ọwa efedala n'ọdụ ụgbọelu Sam Mbakwe International Cargo Airport dị n'Owerri ma kpọkasịa. Njinji a ka akụkọ kọrọ na o jiri n'abalị ụbọchị ụnyaahụ bụ Tuzdee dịka ọ kụrụ elekere 8 nke abalị. Onye ọrụ n'ụlọ ọrụ na-ahụ maka njem ụgbọelu n'ala anyị bụ Nigerian Civil Aviation Authority maọbụkwanụ NCAA n'aha mkpirisi bekee kọrọ ndị nta akụkọ na ya bụ ụgbọelu si steeti Kaduna na-aga Port Harcourt tupu ya bụ mpịtịmpị ekwe, na ka ọ dịkwanụ na ọ bụ naanị mmadụ 4 ka ụgbọelu ahụ bụ, ebe mmadụ 2 n'ime ha bụ ndị nwetara ihe mmerụ ahụ n'ebe ọ dị njọ ka e bu ozugbo gawa ụlọ ọgwụ. Ndị uwe ojii steeti Anambra na ndị omekome ejirila egbe kpọrịta ụbọ n'obodo Abagana dị na kansụl ime obodo Njikọ Ọka nke steeti Anambra. Ọ bụ onye otimkpu ndị uwe ojii steeti Anambra bụ SP Tochukwu Ikenga bụ ya mere ka ọha na eze mara maka nke a. Ya bụ Ikenga kọwara na dịka ndị omekome a na ndị uwe ojii ji egbe akpọrịta ụbọ na ndị omekome a gbahapụrụ ụgbọala ha rie mbọmbọ ọsọ bụ nke nyere ndị uwe ojii ohere inyocha ụgbọala ahụ nke ọma ma kpokọrọ egbe na ego ndị omekome a gbahapụrụ laghachie n'ụlọ ọrụ ha. Ya bụ onye otimkpu ndị uwe ojii steeti Anambra gara n'ihu kọwaa na mgba ihe ndị uwe ojii hụtara na ya bụ ụgbọala ndị omekome a gbahapụrụ ma rie mbọmbọ ọsọ gụnyere otu egbe ogologo pump action, otu egbe bụ otu ọnụ ha ji aka ha rụọ, na ego a na-enyo enyo na ha zuru n'ohi bụ nke ọnụ ego ya dị 635,000 na 700 bụ 636,700 naira, tinyekwara ụgbọala ahụ ha gbahapụrụ na ọtụtụ ihe ndị ọzọ gosiri na ndị omekome a bụ nnọọ ndị omekome. Ya bụ onye otimkpu ndị uwe ojii steeti Anambra masịrị ndị bi na steeti ahụ obi ike na ndị uwe ojii steeti ahụ dị nnọọ uchu n'ọrụ ha ịchụ mpụ na arụrụ ala ọsọ okwu ede ala na ya bụ steeti Anambra. Gọvanọ steeti Sokoto bụ Ahmed Aliyu anọrọla n'ụbọchị taa bụ Wenezdee zigara ndị ụlọ nzukọ omeiwu steeti Sokoto ego atụmatụ mkpata na mmefu nke afọ 2026 bụ 2026 bọjetị bụ nke ọnụ ego ya dị $758.7 758.7 bilion naira. Ya bụ ego atụmatụ mkpata na mmefu a ka a kpakwasara isiokwu ya ego atụmatụ mkpata na mmefu nke mmụbawanye akụnụba. Nke a na-abịa dịka ọnọdụ enweghị nchekwa na ihe isi ike nọ na-arị elu ọjị na ya bụ steeti Sokoto. Ya bụ gọvanọ steeti Sokoto gara n'ihu kwuo na a ga-awụnye ego ndị a n'okwu gbasatara nchekwa, agụmakwụkwọ, ọrụ mmepe obodo nakwa ọtụtụ ihe ndị ọzọ na steeti ahụ. Onye bụbu onye minista na-ahụ maka njem n'ala anyị bụ Rotimi Amaechi esuola aka n'ala dee n'ire na onweghị onye ọ ga-abụ osote ya na ntuliaka elu onye isi ala afọ 2027. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na o nwere akụkọ nọ kemgbe esi na-efegharị na Amaechi nwere ike ịbụ osote Atiku na ntuliaka elu onye isi ala agaji ime n'ala anyị n'afọ 2027 nọ na-abịa abịa, dịka a nọ na-atụ anya na Atiku nwere ike
ịbụ onye ga-eji ọkọlọtọ otu pati African Democratic Congress bụ ADC azọ ya bụ ọkwa onye isi ala Naịjirịa. Mana dịka ọ na-ekwu okwu n'otu ihe mmemme ọwụ emere na Abuja, Amaechi kwuru na ọkwa onye isi ala Naịjirịa kpere ya ukpe karịa nke osote onye isi ala Naịjirịa. Ya bụ aka chịburu steeti Rivers gara n'ihu kwuo na ihe mere o ji kpebie na ọ gaghị abụ osote mmadu na ntụliaka elu onye isi ala afọ 2027 na-abịa abịa bụ maka na abịa n'ala anyị bụ Naịjirịa, osote onye isi ala Naịjirịa enweghị ọnụ ebe ọ gbụchala nke onye isi ala kwuru ka ọ ga-eme. Otu jikọtara ndị okenye mgbago ugwu ala anyị bụ otu ama dịka Northern Elder Support Group eboola gọvanọ steeti Zamfara bụ Dawuda Lawal ebubo na ọ naghị akpanye anya n'okwu gbasatara ọnọdụ enweghị nchekwa na-arị elu ọjị na steeti ahụ. N'akpụkpọ ozi ya bụ otu wepụtara ọha na eze bụ nke onye na-arụgodi ọrụ dịka onye isi oche nke otu ahụ bụ Yusuf Abubakar binyere aka na ya. Ha mere ka ọha na eze mara na ọnọdụ enweghị nchekwa na-arị elu ọjị na ya bụ steeti Zamfara, na nke a achụkekwala ọtụtụ mmadụ n'obodo ndị e nwere na steeti ahụ ma kụọ azụmahịa mgbọrọ na ya bụ steeti Zamfara. Ya bụ otu a jikọtara ndị okenye mgbago ugwu kwuru n'ihe ka gọvanọ steeti ahụ bụ Dawuda Lawal mkpa agbụchala esomokwu ndọrọndọrọ ọchịchị. Ndị okenye mgbago ugwu a rịọrọ ya bụ gọvanọ Dawuda Lawal ka ọ gbalịa hụta nchekwa ndị ọ na-achị dịka ihe kacha dị oke mkpa. Na nke yikwara nke a, otu pati APC na steeti Zamfara ebookwala ya bụ gọvanọ steeti Zamfara ebubo na ọ na-eji okwu gbasatara ndọrọndọrọ ọchịchị steeti ahụ egbu ndọrọndọrọ ọchịchị. Na ọ na-eji okwu gbasatara nchekwa steeti ahụ egbu ndọrọndọrọ ọchịchị. Biko nagide. Ndị otu jikọtara ndị ọrụ ala anyị bụ NLC eburula ụzọ zekọọ n'ụlọ ọrụ ha dị n'Abuja n'ụbọchị taa bụ Wenezdee, bụ ebe ha nọtọrọ ụdọ malite ime ngagharị iwe n'ihi ọnọdụ enweghị nchekwa ya na ọnọdụ akụnụba ọjọọ na-arị ibe ya elu n'ala anyị bụ Naịjirịa. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na onye isi ala Tinubu nọrọ n'abalị bọrọ taa bụ Wenezdee zute ndị ndu ya bụ otu jikọtara ndị ọrụ ala anyị bụ NLC. Mana onye isi oche otu jikọtara ndị ọrụ ala anyị bụ Joe Ajero kwuru na mkparịta ụka ha na onye isi ala Tinubu nwere enweghị otu mkpụrụ ọbụla ọ mịtara. Na ya bụ ngagharị iwe otu jikọtara ndị ọrụ ala anyị bụ NLC mere n'ụbọchị taa, ndị ahụ ha na-ada ụda ahụrụ na ya gụnyere Joe Ajero bụ onye isi oche otu jikọtara ndị ọrụ ala anyị bụ NLC, tinyere Omoyole Sowore na ndị ọzọ. Na steeti Lagos nakwa na steeti Enugu a hụtara ka ndị otu ya bụ otu jikọtara ndị ọrụ ala anyị bụ NLC zere n'igwe bụrụ mpempe akwụkwọ edere ihe dịgasị iche iche na-akpọ oku ka akwụsị ọnọdụ enweghị nchekwa n'oke ntọrọ a na-atọrọ ndị mmadụ n'ala anyị. Ayigbo mụrụ nze ma mụọ ọzọ, o zochala ma gbachaa. Asị ebe ọkụ nyụrụ si wụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwọla na ya bụ akụkọ ụwa na nke mgbede taa, mana tupu m achịkọba ya gaghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma si hapụ ili dike. Ya bụrụ na ị geziri ntị nke ọma na mgbede a, ị ga-anụrụ mgbe m wetara gị akụkọ kwuru n'ụgbọelu akpọkasịala na steeti Imo merụọ mmadụ abụọ ahụ n'ebe o buru ibu. Emekwara nke nụrụ na Amaechi ajụla jụwa isi kwuo na onweghị onye ọ ga-abụ osote ya na ntụliaka elu onye isi ala afọ 2027. Emekwara nke o doo oge anya na otu jikọtara ndị ọrụ ala anyị bụ NLC anọrọla n'ụbọchị taa bụ Wenezdee eme ngagharị iwe n'ihi ọnọdụ enweghị nchekwa. N'aha Benjamin Joseph bụ onye chịkọbara akụkọ a, ka mụ onwe m bụ Uchenna Clever Ọnụọha bụ onye si n'olu ndị ngereme kewọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ emela ngagharị. N'oge na-adịghị anya anyị ga-alọghachi ịbịarazie ya bụ ụdara ka ọ dịda darara agagharịkwala agagharị. Echo FM. Echo FM 100.7, the fresh news people. It's the sound of the city. Echo 100.7. Sweet music only on your favorite radio dial. Echo FM 100.7. You love music? You love Echo FM 100.7.
Asị ọta mkpebido fichawa ọnụ gị mara na afọ ejuwele ya ka ọ dị igba mụrụ nze ma ọzọ ọnụ n'anya ebe adawala kparapụ mana ọ dị nnọọ ka o nwere onye ọbịa anyị na ya ga-anọrị n'oge na-adịghị anya mana tupu nke ahụ biko gere n'ọkwa dị oke mkpa. Ndị otu Owerri Timber Traders Association chọrọ nnọọ iji ohere a mee ka ọhaneze nakwa ndị ji Welcome to Umokwa community in Isialambano, a land of serenity, lush green landscape, and breathtaking aerial views. Here, nature hums in harmony with tradition, a place where the sunrise kisses the farmlands and the wind whispers stories of heritage. Today, these peaceful havens become the stage of an extraordinary adventure, the Ojezeribodo Search Contest. As the Echo FM theme arrive, excitement ripple through the air. The people of Umokwa welcome them with warmth, smiles as bright as the morning sun, and hearts full of stories untold. Umokwa obodo nwere ihe eji mara ya. Ị ga-ahụ ekele gị unu. Ogo okorobịa, ogo pam, okirie, asị gị ego igwe. That shows you the spirit of unity and development in our community. Symbol of this community nkwụ. Ọ ihe ji buturu n'ike nkwụ ka unu hụrụkwa na ọ ihe ndị gosikwe na obodo anyị na-apụta. Anyị egosi unu mmanụ si na ya ka unu hụ. You can reference that. Now, o nwere traditional cuisine ma ọ ndị na-ekwu okwu na radio. Nni eji mara ndị Ụmụnkwọ. Secondly, anyị nwere ihe afọ na-eji akwa ndị ọbịa. These are traditional symbolic things na omenala Igbo. Ndị ụmụ nwaanyị Ụmụnkwọ rakwara ahụ ha ọka fọrọ anyị kapanji bupụtakwa akịdị Ụmụnkwọ. Oke na-akpọ akịdị nshansha. They speak proudly of their roots, a heritage woven with resilience, unity, and pride. Today is no ordinary day. Their beloved community has been chosen for this month's contest, and the joy is infectious. Ojezeribodo is just like a symbol. Anyị na-hide ahide ya n'obodo na ikekwe na amahụ mgbe a dara ga hide ya. Mana ahide ya ọ nọ n'ala ụlọ. Anyị emeela na kansụl ime obodo Owerri West, mee na kansụl ime obodo Owerri North, mee na ọtụtụ kansụl ime obodo dịgasị iche iche. As God may have it, ya abịarute na kansụl ime obodo Isiala Mbannọ. And that Isiala Mbannọ, anyị asị oke n'ọhụ n'obodo Ụmụnkwọ, ọkwa ya? Ka anyị ga-anọ eme ya wo ihe. Ihe nọ n'Ụmụnkwọ wo onye mejue ọma ya so mechiri ọma. Onye mekwanụ ka ọjọọ, anyị agwa ya so mege ọjọọ. Palace anyị Palace of Peace or Palace of Justice. Owe ebe emegbuwe gị gibe na palace. Gị nweta ezi ikpe. Anyị na-ekpelela onye ọmara. Ma iji ego ma iji ego. Mgbe ọ bịaga na Palace Ụmụnkwọ, ịbịaga sị na ọwa ya bịa ya ebie ihe ọbụla ekwu na Palace final ọwụ ihe Ụmụnkwọ niile kwatụ.
The moderator sets the tone. Clear, firm, and thrilling. The rules are simple, but the facts is not. And just like that, the countdown begins. The search has begun. Yazie no buru oche bufe n'aka na bụ the sports chef maka ihe omume anyị bụ Eco Sports. Ọlịa sonyere anyị n'ụtụtụ echi mgbe ọ ga-akụ elekere 7 maka akụkọ ụwa na nkenke o jiri nkeji 30 gata elekere 7 anyị ga-alọghachikwa maka ihe omume anyị bụ nzukọ ome Igbo. Tutu ruo mgbe ahụ onye ahụrụ taa ka ahụ ya echi ụbọchị nta ka anyị chụwa n'Owere nchi. Ndị unu nụrụ olu ha na mgbede taa enweghị ndị ọzọ wụ na-abụghị m nwa na onwe m Uchenna Clever Ọnụọha nwa gara mma ya zuzere nke ọma nakwa Nwada nwoke ọcha Clara. Anyị wee na-asị ka mgbede taa gaa n'ihu na-amara gị ma ndewo. Echo FM.